Ọkadibu na nyamja ụzọ Ibu lilanya mgbe m na-enweghị olileanya Ojiji jide ma onye wanyere ya ga-erio Biko wanyere ụmụ ka m rie Ihe rịọba mebia Ihe rịọba mebia Ihe rịọba mebia Ihe rịọba mebia Ọmako bidonye bia Ọmako bidonye bia Ọmako sidiri me bia Ọmako sidiri me bia Onye na-eme mmeze m bịa Odogwu akataka bịa Oloriye bịarilogo agụ na-eche mba bịa Ọdụm ebo Juda bịa Ị na-asị n'ụmụ chere na bụ ike zem bịa Ị na-asị n'ụmụ chere na bụ ike bịa Ihe rịọba me bịa Ihe rịọba me bịa Oloriye bịarilome bịa Agụ na-eche mba agụ na-eche obodo bịa Ihe rịọba me bịa Ihe rịọba me bịa Ihe rịọba me bịa Ihe rịọba me bịa Ọmanụkọ sidiri me bịa Ọmanụkọ sidiri me bịa Ihe rịọba me bịa Ihe rịọba me bịa
Nwachukwu. Alotala Ozuela, please. Alotala la Ezinaya. Anyị na-ekele Chineke onye nduru anyị ewega mọchụarị n'udo wee lọta n'udo. Anyị na-asịta aha n'anya mbụ ihe a ga-ebuli elu. Ezi mmadụ alọtala la Ezinaya, a decent man, a man who chọrọ ọrụ ya rụọ ya na-enweghị ntụpọ. Abaghị ya ma ọjọọ lọnọ n'ọrụ. He is here today. He chose to live a decent life. Ọnọdụ ọrụ ma ihe niile. Ọ bịa mere ụmụnna njigbakọ ebe a taa. Ebisi ya nwanne Lola. Biko dịka anyị lụtara mọchụarị ugbu a, anyị na-aga iwere igwe eji ekwu okwu enyefe ndị nwuo nga n'aka n'ihi na asụkwa wee chụọ eji anụ jụọ ala ga jụọ ya ewi. Ana m enyefe ndị nwuo nga n'aka asị mkpọkwana onye mma na dede ngwanụ were igwe eji ekwu okwu ka unu gaghịzi ekwu isi eme mma mmanụ. Mamanuo. Yeah. Ohaneze nanga mamanuo. Yeah. Ikeze sebele mamanuo. Yeah. Ama nke itolo kore mamanuo. Yeah. Ife amara ka ni eji nyele. Ewele me anya mfo lebu hele Okwadi. Moment bike nanga abutizi jam tibike akale enyaza. Ayi botu umozuro mba. Ono bela anya gbo abu ife shedara. Mana wa ihe nwere ike ime. Nga mata hatara abụkọ na ha isuka. So Okwadi, on behalf of the Ozurumba family, I, Mr. James Susan Chibike Enyazu, is very happy to receive you. Why? Because when you are traveling to outside, when we are very small, you come from the old yard before here. Here is the station building of your parents. Let's come Engr Mathew. Ugbu a o si taadị ọnwụ bụ ije ụwa niile ma nwata ma okenye ọ na-anwụ anwụ n'ihi na ihe ọbụla na-eku ume na-akwụsị akwụsị. Biko Okwadi ọ bụ ọnwụ anyị anaghị achụpụghị achụpụ na famili ebe mmadụ ka dịka mmadụ mgbe ọ dịrị bụ ọgwụ okwu n'ife ọ bụ a sign of development. But since ga-anọchakwa ebe ahụ na ụmụaka na-ezere lọrọ agaghị nọ nga agaghị ka nka n'aha Jizọs. Agaghị nọ nga ọka nka nwa ọmụmụ nwoke nwa ọmụmụ nwaanyị anyị tetefọ anya gbabata. Biko ife ọbụla na nwekwa owuwu mkparị mkparị n'ama nga o nwere ndị na-elekọta elu. Mr. Nnamdi Nwokere, biko ihe abụdo Okwadi Mathew Nwachukwu efuka mbe mfa mma mmanụ. The chibble, Mammanuo, Amampa, Mammano, Olokoro, Mammanuo, Okwadi. People are in the Gilemono. Don Gilio in the way, Potari here, Mewono, I mandate G. Dai, Okwadi Bole, Mono. Le Populo do Keta, Chileka, Yaga Jules. Okwadi Bamoni and Bamuri Bay. Ogarapo be Bangor. Umukulife, be men. Also, kware ọtụtụ mmadụ mgbe a na-azụkwa ndị ọdọ a na-achị Chineke nna onye mere ka ọdụ taa agaghị achụ esi n'ime ihe niile a na-achị na Chineke gị gosi gị ị ga-aga ije gị were were lekwe ụmụ mepụrụ ụwa ụzọ lekwe nwaanyị gị nyere ụwa aka na nga ọbụla gị ọ bụ ọbụladị ama nkwa anyị nwere mmadụ na mmụọ onye pụtara ihe anyị na-achị ọdụ ihe karịrị Chineke ndị ike n'Okwadi Igbo enwekwara mgbe ibe gị na ọdụ ihe ndị iche ndị ya na anyị na-achị ebe ọ bụ uche Chineke mere agaghị alachi Chineke na mkpụrụ obi gị n'udo n'aha Jizọs. Chief anyị bụ Chief P.E. Ekeleme. Chief sa. Ọ na-ewute anyị na dede anyị maka ọ nọrọ ọrịa famili na-elekọta ekwe niile eru dị taa ọrịa zaghị kacha ya ahụ ihe na-ekwu ya bụ ọ bụ dede anyị kwara anyị ihe na Lagos anyị le nọ ịga nga ya fụkala ebe onye iji olokoro ọ ga-epesa ọ ga-eme ya ha ọgụ like this. That's nwanne m ya ha ọgụ like this. Ọ naghị eme ya afọ onye nke ya mee negere no ọ bụ onye laikere eke ọ rụrụ ọrụ ebe a na-agba mbọ ọ na-eme nke ọfịs ụbọchị Fraịde
Okay, no, I got on till 7:30 in the night. Double a quarter. One year again, I quite like food. Okay, 8 not that. I like it. Very hard working man. Yes, okay, dear man. Yen the Google. Did I not la gamma? I get home when you share to the partnership and also. You like a guy, whatever. A Bob Loda, ya the coach family. You are he can. Order is around Tapulo 1K more than do. Family, now where I got carry a corner before modern. If land got a husband, that it may develop fully. Where Walker gave me Roy Fair, a deputy mansion there. One level for a line. So, Eggy can come. Indeed, the other crop of Lazo. I again or measure everything I can come. Mandu Mulango, I like him everything I can come. They will. Well, Biko ambulelezi anya ị ga-ahụ na officially anabatala dede anyị ma ndị ihe ndị nwe ezi ma ndị chief ma ndị chairman anabatachala ya. Ugbu a anyị na-asị ka ndị yutu anyị mkparị apabala ụlọ ebe ọ ga n'ozu ike ntakịrị. Ilezi anya ị ga-ahụ na eze chi kpọchiri n'igwe ebe ịkwanyere dede anyị nwoke na-akwanyere ugwu. Ebube gị dumeje odumala o. Ebube gị juru eluigwe jụọ. Ebube. Isi matụ na-ebu n'isa meje. Ebube gị juru eluigwe jụọ. Ocean divide are the mighty warrior. Ebube gị dumeje odumala o. May we know you? I'm Mrs. Nwachukwu, the wife of the late Engr Mathew Okwadi Nwachukwu. Okay, how can you describe him as your husband when he was alive? My husband is a very amicable person. He's loving. He's a wonderful husband and a caring father to the children. He's very humane. Everybody that comes across him loved him. All right, I know there's people he left behind to mourn him today. What are condolence words and advice and prayer to them, to the entire family, the children, and you also? What has happened has happened. We have to pray that his soul be accepted by God. And I know he's accepted by God. I pray that God console all of us, because it's not easy to lose a very caring person like this. Yeah. All right, thank you. I know there are people that came to stay with you today, people that came to be with you. What your prayers and wishes as they go back to Embarrassment? I pray that God will bless all of them for leaving everything they are doing to come and condole with me and my family. May God give them good health. May God bless all of them. And those who have traveled to come here, may God give them safe trip back home. All right. You parted the rain, so you made a way. Okoro Davi Magi Kanabo.
Dịka obiri gwa m sọrọ ụkwụ taa bụ ụkwụ ọma ogologo ndụ to family go akụ to family go anyị gbacha ọsọ n'ụwa nke kacha mkpa na glory anyị kwere kwụrụ nke anyị na-ekpokọ gara Chineke ihe abalị lekwa ụmụ mepere ha ụzọ rọtara akụ okporo ụzọ ogologo ndụ ị ga-ekpuchiwe aka nri aka ịgba nkwe mgbe aka na-eke aka ka karịa oke ka Masa. Metuka imara aha gị. Ndewo sa. Ị ga-akọwatara anyị onye iwu onye papa anyị a? Mathew Okwadi Nwachukwu, my late father's brother, younger brother, since my uncle. Yes, Okay, how can you describe him when he was alive? Very disciplined, right? You know, he was educated that period of time when education in Nigeria was not quite spoiled the way it is now. The British, like he was, who he schooled in Britain actually, and you know the kind of people they are. So education was highly valued then. Like for him to have read engineering, get to the level of masters and all that, that he was quite a hardworking person then. So very, very humble too, very wise, very, very wise. And he was a very loving uncle as well. All right. What are your farewell message to his soul as he returns to the Creator today? I used to have different views about this, but then there is a critical truth that people tend to run away from. You know, all of us, every human being will attain that level. It's a natural level. We all get there. So now that he has gone before us, quite older than us, he's gone ahead of us. We'll get to that age. We'll go there. I'm only praying the Almighty God to grant his soul into that rest. We all get there. So it's a simple thing. So that rest for him. Thank you, sir. Thank you very much. Thank you very much.
because I like going. Or do you win? I got you. I am not here. Like what are you now? If I call it with a woman, did to not to that. To not have it to not. Not all no panga. I'm to Logalawa. If I know a different name, I know now if I am I have got an effect name and go back. All I will know that you can't go from who can get or fall if you like Gogara in common. You don't get Chitarani. You can Chief Namakwana, or should I be a no time? Okwuadi Abu. Boku Kurini, Obu Organ. They got George me here and did to be got a thing. I got a low one. I had Jesus. Mama. Tụkwasịrị Jehova obi ha adịka osisi akụrụ n'akụkụ mmiri nke na-amị mkpụrụ ha n'oge ha adị m ka osisi ahụ. Biko anyị na-arịọ ka onye ọbụla soro anyị ka anyị gaa chọọchị biko nụ. Onye ọbụla soro anyị ka anyị gaa photos and videos. Anyị na-ekele gị. Na-ekelekwe gị Emezuo family. Yeah.
Revelation chapter 7, reading from verse 9. Mgbe ihe ndị a gasịrị, m wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'iru ocheeze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Ekpokwasịworo ha uwe mwụda dị ọcha, igu nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa n'oche eze ahụ na ndị okenye ahụ n'ihe anọ ahụ dị ndụ gburugburu. Ha wee kpuchie iru ha n'ala n'oche eze ahụ n'iru ya, wee kpọọ isi ala nye Chineke, si, amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi. Amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị, ndị a egbokwasịworo uwe mwụda ahụ dị ọcha, ha bụ ole ndị? Olee ebe ka ha sikwa bịa? Wee zaa sị ya, onye nwe m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, meekwa ka ọ dị ọcha n'ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha nọ n'iru ocheeze Chineke, ha na-efekwa ya ofufe ehihie na abalị n'ụlọ nsọ ya. Onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ wee gbasakwa ụlọ ikwu ya n'isi ha. Agụụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, maọbụ okpomọkụ ọbụla, n'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti oche eze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-edurukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ ahụ. Chineke ga-ehichapụkwa anya mmiri niile ọbụla n'anya ha. Nke a bụ okwu Onyenwe anyị. In our page 23 na service program language. Apple 188 on page 23. I Apple 188
page 5. Almighty God, who has bound together your elect in one communion and fellowship in the body of your Son, Jesus Christ, grant, we beseech you, to your whole church in paradise and on earth your light and your peace. Amen. And all those who by death and in the resurrection of Christ may die to sin and rise to newness of life, and through the grave and gates of death we may pass with him to our resurrection. Grant to your faithful people pardon and peace, that we may be cleansed from all our sins and humbly serve you with a quiet mind. Amen. Grant to us who are still unprivileged and who walk as yet by faith, that your Holy Spirit may lead us to holiness and righteousness all the days of our life. Amen. Grant to those who mourn, especially his wife, children, and all the members of the family, relations, in-laws, and friends, a sure confidence in your fatherly care, that casting all their grief on you, they may know the consolation of your love. Amen. Help us, we pray, in the midst of things we cannot understand, to believe and trust in the communion of saints, the forgiveness of sins, and the resurrection of life everlasting. Amen. Grant us grace to entrust Engr Mathew into your unfailing love. Receive him into the arms of your mercy, and remember him according to the favor which you have for your children. Amen. Grant that knowing you more fully and by your love, we the living may grow from strength to strength in the life of full service for your heavenly kingdom. Amen. We praise. Mathew Okwadi Nwachukwu. Engineer Mathew Okwadi Nwachukwu, born to the family of the late Mr. Tom Irezi and Mrs. Rebecca Longma Nwachukwu of Amankwa, its autonomous community, Olokoro Umwani, Abia State, was the youngest son of 7 siblings, with 4 sisters and 3 brothers. From an early age, Mathew displayed exceptional intelligence. His primary education progressed rapidly due to multiple double promotions. At just 10 years old, he gained admission to Government College, Umuahia. Before completing the secondary school education, he was awarded a scholarship to study marine engineering abroad. He pursued his ordinary national diploma at South Shields Marine and Technical College in England, then continued to Sunderland University, where he earned a Bachelor of Science, BSc, in Electronics Engineering in 1978. He obtained a Master of Science, MS, in the Physical Basis of Electronics from the University of North London. A registered engineer with Korean and a member of the Nigerian Society of Engineers, NSE. Mathew's career in England included roles at Amy Limited, Yes and Middlesex, TW Key Limited, and Tom Radio Valve Limited, Sunderland. Upon returning to Nigeria, he worked with Industrial Training Fund, Lagos Area Office, from 1980 to 1982. The Nigerian Airport Authority, now, and the Federal Airport Authority of Nigeria, FAN, from 1982 until his retirement in 2004. In 1970s, he also worked with Shell BP Nigeria. Attributes and contributions. Mathew was highly respected and beloved by many.
His compassionate nature led him to co-found the community-based magazine, Rainbow News, with friends like Dr. Momo, Professor Obo, and Mr. Michael Ashiru. Additionally, he continued to sun newspapers, where he wrote a series of articles that gained widespread acclaim for their thorough research, compelling storytelling, and the focus on critical social issues. He championed residential area to address. He championed the cause of the less privileged and awarded ostentatious lifestyle. Of the Amanpa village, Lagos branch, General Meeting, a highly respected position. Mathew was known for his excellent sense of humor, making him instantly likable. An accomplished athlete and boxer, he remained undefeated in his category during secondary school. His disdain for cheating and corruption led him to form the Saint Group at Government College, Umahi, to combat irregularities and expose wrongdoing. He had many nicknames, but one Abreba, given by his elder sister, and meaning warrior, best captured his indomitable spirit. Family and legacy. Engineer Mathew Nwachukwu was happily married to Augusta Nwachukwu. He was blessed with children and grandchildren, including Okuchukwu, Christian, Ezekiel, and numerous relatives. He takes solace in the hope of returning or uniting on the resurrection morning, as expressed in 1 Thessalonians 4, 13 to 18, and Romans 8, 38 to 39. May his beautiful soul rest in perfect peace. Amen. Signed, Okuchukwu Michael. Praise the Lord. Do not have faith in Christ. So I am here to read a tribute on behalf of my sister and a lovely friend. Tribute to my uncle. On behalf of Goma Jessica Ume, founder and the USA President of God Empire Missionary Fellowship. David, as we usually call you, we miss you, and I believe you are resting in the bosom of our Lord Jesus Christ. The last time I spoke with you, you said there were pastors coming to pray for you, and you believe the Lord will heal you. That alone made me feel good, knowing you had a relationship with the Lord Jesus. My uncle was a good man who loves helping people. He had a special bond with my mom and my family. As the General Director of the Federal Airport of Nigeria, FAN then, he was humble. His yes. He was loyal to his country, Nigeria. We called him the British man because he was always on time on every appointment. He advised me as a young girl then to work hard and get a good education so that a good and responsible man can come marry me. He affected my life positively, and today I am a better woman thanks to your support and advice. Don't rest in peace from your special niece, Goma Jessica.
nke na-enye ihe na ndụ bụrụ ihe anyị ga-anara nke ọma mgbe dị ka mba wee keta ndụ n'ihe na ngọgụ nke ọ na-enye n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. For those who are watching online and who don't understand Igbo, even though they may be Igbo people or they are not Igbo people, so I will do a
kind of summary of the message in English, if I can, I will conclude. Jude. Jude has only one chapter in the scripture, so Jude, and we will be reading verses 20 and 21. There are two passages of the scripture that I will call our attention to. Jude is one of them, and incidentally, the next one is just beside Jude, which is Revelation. Revelation chapter 7, which was the only passage we read in this service. The family was supposed to have read that, but because they came late to service, they didn't meet that part of the reading. Revelation chapter 7. Revelation chapter 7 and Jude has only one chapter. So let's begin with Jude. Jude verses 20 and 21. Mandem hụrụ n'anya jisinụ ike na-ewuli onwe unu elu dịka ụlọ n'ime okwukwe ahụ kasị nsọ nke unu nwere. Mkpughe isi asaa na amaokwu nke 9 ruo na nke 17 bụ ebe anyị gụsịrị. Revelation chapter 7 verses 9 to 17. Bụ mkpughe nke Chineke kpughere Jọn nke ihe gaji ime n'ọdịnihu na-aka edebe. Mgbe ụfọdụ ndị mmadụ ndị a kpọwara n'ebe a ga-abịa guzo n'ihu Chineke na-akpọ isi ala na-enye Chineke. Nke a bụ n'eluigwe ka ihe a na-eme. Ọ ka bụ ihe gaji ime n'ọdịnihu ha na-eme. Ma puku afọ abụọ na ụma gara aga, Chineke kpughere ya wee nye Jọn. That way, we are number one. Nke a ofufe nke ndị nsọ nke Chineke bụ ndị lara n'ime onye nwe anyị na ndị lara n'ime okwukwe na-efe Chineke ehihie na anyasị. Jude verses 20 and 21. Otu ahụ tutu na-akọwara Juda nke okwu na ya, otu ahụ ndị ọgbọ nke a na-ahụ eji n'aka n'anya na ya akwaghịsị. Ọ bụ ndị meriri ga-ala, ọ bụ ndị meriri ga-ala eluigwe, ala ọma ịnwa Chineke, ọ bụ ndị meriri ga-ala. Onwe ma ya gara gbasoro ka anyị bụọ ya otu ugo. Ọ bụ ndị meriri ga-ala. Ndị a Jọn ọsọ kpughere ya banyere ha ndị nọ n'ihu Chineke na-akpọ isi ala nye Chineke na-efe ya ofufe, na-eso ndị okenye 24 ahụ ehihie ụtụtụ na anyasị na-akpọ isi ala na-eti haleluya nye Chineke bụ ndị meriri emeri. Ewukwasịkwara ha uwe mwụda dị ọcha igosipụta na ha bụ ndị dị ọcha, ndị na-emerụ emerụ, ndị na-enweghị ntụpọ na ha bụ ibu nkwụ dịkwa n'aka ha ime egosi na ha bụ ndị nwere mmeri na ndị nọ n'udo na ndị ụlọ. Ihe niile anyị na-eme n'elu ụwa a dịka anyị bụrụ nwaanyị ndị nke Kraịst na dịka anyị bụrụ ndị nke Kraịst, ihe niile anyị na-emewu ka anyị wee nwee ike na mgbe ikpeazụ
otu ọ dara Engr Mathew ya kara anyị onye ọbụla n'ime anyị mgbe ọbụla ọ dara anyị ka anyị nwee ike itozu oke sonye na ndị a nke John mkpughe ihe banyere ha n'iru Chineke n'eluigwe. Lọtazie na Jude verses 20 and 21. Jude 20 na 21 na-akụzisiri mụ na gị ihe anyị ga-eme maọbụ otu anyị ga-esi wee nwee ike tozuo oke sonye n'ọnụ ọgụgụ ndị a ndị na-akpọ isi ala nye Chineke ehihie na anyasị, ndị kpokwasịrị uwe mwụda ahụ dị ọcha ijikwa ibu ugwu n'aka ha. Jude na-asị, ma unu ndị m hụrụ n'anya jisie n'ike na-ewuli onwe n'elu dịka ụlọ n'ime okwukwe ahụ kasị nsọ nke unu nwere, na-ekpekwa n'ekpere n'ike nke mmụọ nsọ. Debenụ onwe unu n'ime ịhụnanya nke Chineke, na-eche n'ụbọchị onye nwe anyị Jizọs Kraịst ga-enye anyị ndụ ebighị ebi site n'ekpere. Onye ọbụla nke biri ndụ ya dịka ndụmọdụ a na ntụziaka nke Jude nyere na verses 20 and 21, onye ọbụla nke biri ndụ ya otu ahụ bịa na nsọtụ otu a nke Engr Mathew bịara na nsọtụ ga-etozu oke isonye na ndị a mmụọ nsọ kpughere John ihe banyere ha na mkpughe isi 7 amaokwu nke 9 na nke 10. Ọ ga-ahụ ya iji mesie ya ike ọzọ. Otu amaokwu nke akwụkwọ nsọ nke ama ama karịa amaokwu ndị ọzọ niile n'elu ụwa bụ Jọn 3 amaokwu nke 16. Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọbụla ọkpọrọ mụrụ n'anya ka onye ọbụla nke kweere na ya wee ghara ịla n'iyi kama onwe ndụ ebighị ebi. Ọ bụ okwukwe ahụ nke i kwere n'ime Kraịst Jizọs ka Jude na-asị jisie ya ike, lụọ ọgụ, gbaa mkpa, jigidesie ike, earnestly contend for it so that you don't lose it, so that it don't get stolen, because that faith can be stolen, that faith can be lost. And once you lose that faith, you've lost the privilege of spending eternity in heaven before God, of being clothed in white apparel, of holding palm fronds in your hand, of shouting amen and hallelujah, and bowing down before God in heaven. If you don't believe in Jesus, you have no faith. If you don't receive Jesus, you don't have any faith. So first of all, you must receive Jesus in your life. It doesn't end in receiving Jesus in your life, because very many people have received Jesus, very many people have gotten born again, but along the line they do it away, they lost it. Because the devil is always looking roaring like a lion, looking for whom to devour. As long as you are holding on to your faith, salvation will come. It may delay, but it must surely come. So the wickedness of the devil will cause the devil to steal your faith from you, snatch it away from you, deceive you into throwing it away, cause you to look at it as something that is not valuable. And then once they steal it from you, you are done. So the Holy Spirit is speaking through Jude, and is speaking through this service of funeral for Engr Mathew. Is telling you, if you are a believer in Christ, okay, sorry, the first one. If you are not a believer in Christ, please become a believer in Christ. Be born again, not just go to church, be born again. Surrender your whole heart to God and live for Him. Then if you are, 2, earnestly contend for this faith that has been given to you. Never let anyone take it away
song that confirms that. I will sing it. Hold on to your faith. Hold on to your faith. Whenever you see the devil coming around you, hold on to your faith. Hold on to your faith. Hold on to your faith. Whenever you see the devil coming around you, hold on to your faith. One more time. Hold on to your faith. On to your faith. Whenever you see the devil coming around you, hold on to your faith. Hallelujah. That's what the Holy Spirit is telling you through the funeral service of Engr Mathew. Hold on to your faith. Don't let it be stolen from you. Don't be deceived into thinking that your faith is not valuable. It's such a value, that something that cannot be quantified in value. It's so invaluable. Hold on to it. Hold on to it with your last blood. Those who read the story of Attendees and the Titans, he stood and fought till his last blood dropped. No retreat, no surrender. In this relationship with the Lord, no retreat, no surrender. Fight on and keep on fighting until your last breath. Hold on to your faith, even if holding on to it means dying. Choose to die than to let go of your faith. Like we are believing that Engr Mathew died while holding on to his faith. Revelation chapter 7 verses 9 comes into the picture. God brought you light. God will give you a crown of victory. Every day, morning, noon, and night, you will be before the throne bowing down. Because if you don't to the na soprani, you can hallelujah. I want you to pray for yourself. I don't know what is your relationship with God. You know. Whether you are born again or not. If you are not, this is a privilege you have. This is an opportunity for you to be born again. Because except you are born again, you cannot enter into the kingdom. Then if you are born again and you have lost that relationship, the born again is no longer strong. But the Holy Spirit is saying, come back. Hold on to it. And if it is strong, the Holy Spirit is encouraging you, no matter what you are passing through, even if, no matter what is happening, hold on to your faith. I just pray, remembering this funeral service in honor of Engr Mathew. When you want to get me home, cooking is better. You move very okay. Even the jide so Okwuadi ike jidesie ike were na nsọtụ. Chineke anyị na-ekwe gị nkwa na sịta mmanya na-adị ndụ mmanya na-anwụ anwụ na anyị ga-abụ ndị ga-ejidesi okwukwe anyị ike. Ghara ikwe ka o funarị anyị, ghara ikwe ka ekwensu suru ya, ghara ikwe ka ihe ọ bụla bibie ya. Onye anyị dịka anyị na-ejidesi okwukwe anyị ike rue na nsọtụ nke ndụ anyị. I got ndị a ga-eyi uwe ọcha nke mmeri, uwe bụ okpu eze na alaeze eluigwe site na Jesus Christ onye nwe anyị.
Church of Nigeria in 827. By now, the family got an altar. There's not a friend like the Lord Jesus. Easy.
na-ekele gị n'ihi ndụ nke nwanne nwoke bụ Mathew. N'ihi ya mara nke anyị na ya nwere ịbụ ndị anyị na ha jekọrọ ije na-agba ọsọ ije nke obodo. Anyị na-ekele gị na ọ masị gị na mgbe dị ka mba na ị ga-akpọpụ ya n'ahụhụ nke ụwa nke a. Anyị na-ebute n'iru gị ezinụlọ ya ndị ọ hapụrụ wee laa n'ikwu ibe tụmadụ nwunye ya na ụmụnne ndị enyi na ndị ọ hụrụ n'anya na ndị hụrụ ya n'anya. Onye nwanyị anyị na-akpọku gị dịka ị maara ka isi wee kasie onwe gị obi ma kpụgbu ọkpọ onwe gị obi mgbe ọkpara gị Jizọs hụrụ ahụhụ ọnwụ n'elu obe n'ihi mmehie nke ụwa. Biko si otu ahụ zite mmụọ nsọ onye nkasi obi ka ọ bịa kasie Rosa na ndị niile ọzọ ndị ọnwụ nke Mathew metụtara obi n'aha Jizọs. Onye nwe anyị na-ekpe n'isi ezinụlọ nke a ka ọpụpụ nke nna ha na di ha bụ Mathew kụrụ ghara ịbụ ihe ga-ewepụ ha n'ebe ị nọ, kama ka ọ bụrụ ihe ga-adọrọ ha bịa nwee nso gị karịa, ka ha wetara gị ndụ n'ikwesị ntụkwasị obi. Ka ọ ga-abụ na mgbe nke ikpeazụ nke ndụ ha bụkwa mgbe opi ike ahụ ga-ada, mgbe a ga-eweli ndị nsọ, ha ga-abụ ndị ga-etozu oke dịka ndị a ga-eweli ịba n'alaeze ebighị ebi nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke anyị na-ekpe n'isi ndị njem ndị si n'ebe dị anya na n'ebe dị nso bịa nọnyere ezinụlọ nke Mathew dịka ị nyere ha mara njem na ọbịbịa. Onye nwe anyị biko nyekwe ha mara njem na nlaghachi n'aha Jizọs. Okporo ụzọ ga-erubere ha isi. Chineke imeela n'ihi na ị na-aza ekpere. Gọzie ihe onyinye nke nzukọ gị atụkọtara iji kwado ezinụlọ a. Gọzie ndị niile bụ ndị nyere. Ekwela ka onye ọbụla n'ime anyị nọ n'ụkọ nke ihe ọma nke ndụ a dịka anyị na-ekwesịrị gị ntụkwasị obi site na Jizọs Kraịst onye nwe anyị. N'aka ekpere na n'aka nchedo nke Chineke ka anyị na-aranye unu, ka onye nwaanyị gọzie unu, debe unu, ka onye nwaanyị bulie ihe nkiri ya ka ọ mụọ n'ebe unu nọ, ma n'unudo nke mmụọ nsọ ya ugbu a na mgbe niile. Amen. Good day, everyone. Hello, everyone. I'm very happy that you came in here to honor my husband, Mathew Okwadi Nwachukwu. May God bless all of you and bless the priests and all the priests of this St. Paul Anglican Church. May they continue to go forward. May God protect them and protect their family. And I thank every one of you that left everything you are doing, your jobs, to come and honor my husband. May it be well with all of you. May God bless all of you. May you never experience tears. In Jesus' mighty name. Amen. Thank you. Thank you for coming. And God bless you. Amen.
Kelele Jehovah n'ihi na ọ dị mma. Onye bịara n'ofufe mba. Mgbe anyị na-abụ abụ 91, anyị ga-eburu arụ nke Mathew gawa n'ebe a ga-etinye ya na. Biko akwụkwọ anyị nyere gị anyị ji kwuo ofufe nlụ. Ị na-ebili n'oche gị, hapụ ya n'oche gị n'ebe ahụ anyị na-ewere ya. Ezi ike n'ọdụ. Jesus Christ, I ran puro dinke one night woke up Mathew. You know, catching a cake for him in the Rapa Yanala. Ajala Raja is doing. You told Aran to get another one. Throwing. Uzuzu, Lara Uzuzu, the last one. Thank you. Konyo wani goze ya debe ya konyo wani mukwasi ya ihe nkiru ya we mere ya mere konyo wani gosi iri ya iroma ya nyekwa ya to amen konyo wani no nyeru unu ono ya kwara gị kai kpere Chineke ekpere nke onye nwanyị na nke bi n'eluigwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa eme ihe ị na-achọ ike esi eme ya n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa na eri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa aghara ihe ọjọọ niile anyị mere chanye onwe anyị si gbaghara n'imere anyị ihe ọjọọ edubere anyị n'ime ọnwụ ma dọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze na ike n'otuto bụ nke gị ugbu a na mgbe niile amen. Onye nwe anyị nye Mathew izu ike ebighị ebi kwee ka ihe nke iru gị mụkwasị ya ebighị ebi ka mkpụrụ obi ya na nke ndị niile nwụrụ n'ime onye nwe anyị zuru ike n'udo zuru oke amen. So me fare me dore do tido. Onye nwe okwu ake na-arapụ odibo gị ka ọla n'udo emezuwo okwu gị. Ejirila m anya m nzọpụta ahụ ka ị doziri ihe nke ga-ekpughe gị nye mba n'ebube nke ndị gị bụ Israel. Otuto dịrị na
Mathew Okwadi, nwanne anyị nwoke n'ime Kraịst, gaa ije gị nke ọma n'aha Chineke nna onye kere gị, n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụhụ, n'aha mmụọ nsọ onye doro gị nsọ, ka izu ike gị bụrụ izu ike udo, ka ebubo obi gị bụrụ na paradaịs nke ndị nsọ nke Chineke. Amen. N'ọlụ anyị, naanị n'ọlụ anyị, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta anyị, otu aka ihe si n'ọlụ ụwa nke naanị n'ọlụ anyị ka ga-eji cheta anyị. No.
Like the Savior give. In heaven, no, not one, no, not Okay. Aha m bụ Ezinna Patrick Okwadi. Onye a na-ele today bụ injinia Mathew Nwachukwu. That is, ọ bụ my uncle, ebe my mother si. So ọ bụ ya bụ onye nwe isi m a na-akpọ mbụ nwa di m ya. Ebe ahụ ebe mama m si. And that's why m ji dụrụ interested today that the burial of this our uncle. Obe that represented us in that family. Engr Mathew kụrụ akwụkwọ mgbe ndị mmadụ na-amaghị na ọ dị mma to be dedicated, and he is a lover of education. That is why he encouraged everybody to go into education. As long as I know him, from the time I was born, I'm part and parcel of that family. Engr Mathew has been somebody who has found his way, as you can hear when the biography was read. He was a gifted child from the secondary school, and a man that everybody loved. A man that is able to mix with people. When he sees you, he gives you the recognition. Anywhere, as long as you are from his own place, he will accommodate you. He will take care of you. And no doubt, today we celebrate him because he has been able to travel abroad. And we are happy for all his achievements. We are grateful to God that at the age he died, it was not a waste. Rather, it's a blessing to the family. Because God has said from 70s above, it's by grace. So we are not actually crying so much because he has retired. When somebody has served the federal government and got it, it means he has contributed meritoriously as a civil servant, and he has touched so many lives. As an engineer, and where he worked, he's somebody that without him there will be no success. He has contributed to where he worked, and we know him as a peacemaker, know him as a lover of people, and we thank God for the family that today we want to say farewell to him. The children, in as much as I can see, wherever they are, they should be grateful that the father has been accorded the greatest honor as a man who died in Christ, because he's wanting to believe. Because he came from a Christian family, from the childhood, from the mother and the father. They are gifted and active members of Anglican Church, and people who have contributed to the Anglican Church, St. Paul's Anglican Church. So today we are grateful to God that even you can see the weather, it's a gift, and we are grateful. I still have to condole the wife and my co-brothers and sisters, wherever they are. The father, we are happy for the life he has lived, and we thank God that he has given him the opportunity to attain to that age of his meritorious service he has made. So we are the autonomous chairman of Alitu. That is why we insisted that all of us are coming around where his site is to give him the last honor and respect. The wife, I want to tell them that they should have solace, they should be consoled
the legacy of the husband. And then pray that he should not lose faith, and then be able to counsel and hope in God, because more other things God has blessed them. Everything that he has left undone, the children, I believe God, it will be accomplished. So I thank also the community, I thank the church, the clergy, who all of us worked when I was there, in the people's warden of that church. I'm very grateful. They were all here represented. Thank you for everybody who has contributed for this burial. We, on behalf of the family, we said thank you very much, and may God bless everybody in Jesus' name. Amen. There was Mommy, good afternoon. Good afternoon. May we know you and whom you represent? I'm Mrs. Ifeyinwa Anne from Lagos State. I belong to God's Empire Missionary Fellowship, Lagos chapter. All right, I know there is a reason why you are here today with your members and others. Can you tell us the reason why you are here with your members and the crew? We are here to represent the God's Empire Missionary Fellowship as a ministry concerning this burial. Our beloved sister, Engr Mathew, who is the founder of this ministry, Mr. and Mrs. Patrick, they are the founder of this ministry. So they sent us to come and represent the ministry on their behalf concerning this burial ceremony. That's why we are here. All right. What are your condolence message and prayers to the bereaved family and those that are weeping that their father is no more? Your consolation. Prayers for the family. It is not easy to lose a loved one, but death is a necessary end that will come when it will come. It's a road that each and every one of us will go through, but we don't know the time. So as it has happened to the family of Mathew Okwadi, our consolation was for the people or members that are still alive. They should be comforted in the Lord. They should not cry or sorrow like people who do not have faith in the Lord. Our brother has gone to be with the Lord, and our prayer is that all of us, at the end of the day, we will make it. Life does not end here. The time will come when we will all stand and give accounts. I pray that our record will be clean, so that we will be able to make heaven and rejoice with our Lord Jesus, who has gone to prepare a place for us. In Jesus' name. Amen. What are your final farewell to the soul of our beloved father, Mathew? He has gone to be with the Lord, and that is it. Pray that he will find solace in the Lord, that his spirit will rest in the bosom of the Lord. Amen. Thank you for coming, man. Oh,
My mother. So my mother totally. So we did everybody. Because the Bible is now 2 days kind of no one. But I'm online and but online. So taka chukwe borioku. So taka ba kwa ba dio ubi bazo. So nye lita o a handsome man. Buroko bioma. One problem. And I'm not here so and I don't like every single day. So bedem ne pano bochiketa kachine kana kwa na bia. Na span is no law Nwachukwu engineer Nwachukwu ka haka sirobi. Na my mother because my mother na ebe kwa 24 hours because of one new work. So that's kwa haka sirobi. Na arokwa ka dika everybody ba no bochiketa no engineer Nwachukwu. Otu Achukwu si duro ha si ebe ni dị chiche bia. Okay, school to do her, labor handed the teacher. No one so bubble. Yeah, we put them neck. Now, everybody of fun. Jesus. Thank you, sir. Good friend, Joseph of Nigeria. Let's go.
Chineke sị ọ na-abịa nsọ ọ na-abịa n'azụ ebe n'ụzọ ọjọọ ekwe na ha rute ihe mere n'elu ụwa ka ahụ gị ga-emere ụgbọ ya mere ụwa olee maka ezigbo ndị ọkwa aka
nụrụnụ okwu Chineke dịka edere ya na akwụkwọ ndị Hibru isi nke 10 malite n'ego n'amaokwu nke 19. Ndị Hibru isi nke 10 malite ego n'amaokwu nke 19. Ya mere ụmụnna m, ebe anyị nwere nkwuwa okwu ịba n'ebe nsọ ahụ site n'ọbara Jizọs bụ ụzọ o mere ọhụrụ nye anyị, nke dịkwa ndụ site n'akwa mgbochi ahụ bụ anụ arụ ya, ebe anyị nwekwara onye nchụaja ukwu wee duru onye isi ezinụlọ Chineke, ka anyị were obi eziokwu bịa ruo nso n'ime nkwezu nkwa okwukwe, bụrụkwa ndị efesaworo ọbara n'obi anyị pụọ n'ajọ akọ na uche, ndị asachawokwara arụ anyị na mmiri dị ọcha, ka anyị jidesie nkwupụta nke olileanya anyị ike, ka ha ghara iruda n'ala, n'ihi na onye ahụ nke kwere nkwa kwesịrị ntụkwasị obi. Ka anyị na-atụgharịtakwa uche na arụ ibe anyị, ịkpasu ịhụnanya na ọrụ ọma dị iche iche, ka anyị gharakwa ịrapụ nzukọ nke onwe anyị dịka ụfọdụ na-eme, kama ka anyị na-adụsi ndị ọzọ ọdụ ike, ka anyị na-eme karịakwa otu a n'ụzọ ra otu unu na-ele ụbọchị ahụ nke ọ na-abịaru nso. N'ihi na asị na anyị were ọchịchị obi na-anọ na mmehie mgbe anyị mataworo mmezu nke okwukwe, aja a ga-achụ banyere mmehie dị iche iche afọdụghị ọzọ, kama nke fọdụrụ bụ oke olileanya dị egwu nke ikpe ya na ọkụ na-eri ike nke gaji irepịa ndị na-eguzogide Chineke. Onye ọbụla nke jụworo iwu Moses ga-anwụ anwụ na-emeghere ya ebere n'okwu ndị amụma 2 maọbụ 3, ma ahụhụ ahụ jọkarịrị njọ ranya bụ nke a ga-agụ na onye ahụ kwesịrị enye ya, ka unu chere bụ onye nke zọworo ọkpara Chineke ụkwụ, onye gwọkwara ya ọbara nke ọgbụgba ndụ ahụ, bụ nke eji doo ya nsọ n'ihe merụrụ emerụ, onye mewokwara mmụọ nke amara ihe ihere nke 30, n'ihi na anyị matara onye ahụ nke sịrị, mụ onwe m ga-enyeghachikwa. Ọzọkwa, onye nwe anyị ga-ekpe ndị ya ikpe, ka ihe dị egwu ịdaba n'aka Chineke dị ndụ, ma ntachi obi, ma na-echeta ụbọchị mbụ ahụ nke ọ bụ n'ime ha, mgbe e nyesịrị unu ihe, ka unu tichara obi n'oke ịgba mgba nke ahụhụ dị iche iche, otu akụkụ ebe e nwere ịtụta na mkpagbu dị iche iche mee unu bụrụ ndị nkiri. N'akụkụ ọzọ, ebe unu ghọrọ ndị na-eso ndị na-ebi obi otu a hụkọ ahụhụ, n'ihi na unu ji otu obi so ndị nọ na mgbu hụkọ ahụhụ.
unu werekwara ọṅụ nara nnapụnarị ahụ nke ọma bụ nke a napụnarị ihe niile unu nwere, ebe unu maara na unu were onwe unu dịka ihe unu nwere, bụ ihe ka mma nke na-adịgidekwa. Ya mere unu etufula nkwuwa okwu unu bụ ihe nke nwere oke nyeghachi nke ụgwọ ọrụ, n'ihi na ntachi obi dị unu mkpa ka ọ ga-abụ mgbe unu mewuru ihe Chineke na-achọ ka unu wee nata nkwa ahụ. N'ihi na lee, nwoke nta fọdụrụ ụra, onye ahụ nke na-abịa abịa ọ gaghị anọkwa ọdụ, ma onye ezi omume nke m ga-esite n'okwukwe dị ndụ, ọ bụrụkwa na ọ ga-ewezuga onwe ya, ihe ya adịghị mkpụrụ obi m ezi mma. Ma anyị onwe anyị adịghị n'etiti ndị na-ewezuga onwe ha ịla n'iyi, kama anyị dị n'etiti ndị kwere ekwe iweta mkpụrụ obi ahụ. Nke a bụ okwu Onyenwe anyị. Jizọs, anyị ga-ejikere onwe anyị n'ihu okwu Chineke mgbe anyị na-abụ abụ 215 abụ 215. Oh
ka oge niile na mgbe niile ka anyị bụrụ ndị ga na-enwe mmasị ịtụkwasị obi n'abalị oge o sitere anyị n'ọnọdụ ọbụla dịka okwu gị na-achị kwe ka ọ pụọ n'ike na olugo n'ike Chukwu ana m ebunata na ka iwe nwere chasịa iche isi n'ọnụ n'aha ka anyị na-eguzogide atụmatụ ikpere maọbụ ihe ọbụla nke na-agaghị eji isi nwee iche isi anyị na-asị ka ha bụ ikpere ebi n'aha Jizọs Kraịst onye nwe anyị na-ekele Chineke onye mere ka ọ dịrị anyị mfe ịbata kpọmkwem na Sọnde nke abụọ n'ime ọnwa nke iri bụ ọnwa Ọktoba. Chineke ahụ onye mere ka anyị bata n'ime ya o nwere ebumnobi ọma dị iche iche nye anyị. Anyị na-asịkwa ka ebumnobi ọma ndị ahụ niile o nwere n'ebe anyị nọ bịa na mmasị na mmezu n'aha Jizọs. Dịka isiokwu anyị ga-atụle na mgbe ụtụtụ a dịka ewepụtara ya site na Ichis Church, dealing with discouragement. Iguzogide mmụọ nke ịda mba maọbụ ịsụ ndọ. Iguzogide mmụọ nke ịda mba maọbụ ịsụ ndọ. Anyị ga-enye n'ebe ga-achọ ka anyị were nne awa anchor text na ebe ahụ anyị hụrụ ihe ọgụgụ nke abụọ na akwụkwọ Hebrews isi nke iri. M ga-achọ ka anyị n'anya kpọmkwem na amaokwu nke 23 nke na-asị otu a. Ka anyị jidesie nkwupụta nke olileanya anyị ike ka ọ ghara iruda n'ala n'ihi na onye nke kwere nkwa kwesịrị ntụkwasị obi. Nke a bụ onye nwe anyị. Ikwesị ntụkwasị obi nke Chineke n'oge niile na mgbe niile. Onwe otu a ga-esi ekwu ya ka asị dị ekwukarị anya. It can never be emphasized. N'ihi na Chineke na-ekwesị ntụkwasị obi. Dịka anyị ga-aga n'ihe ntụkwasị obi, anyị ga-ahụ na nkwa na ebumnobi ọma niile o nwere n'ebe anyị na o nweghị ihe ga-eme ka ọ ghara ije na mmasị maọbụ na mmezu. Discouragement dịka akwụkwọ dictionary si kọwaa ya, ọ sị na a feeling that you no longer have the confidence or enthusiasm that you can be able to do a thing, or it may also mean trying to stop doing a thing because you think you cannot do it, or that somebody, or thirdly and lastly, it also means that discouragement is something that discourages one from trying to do a thing. Ịbịa n'anya na ụzọ nkọwa ndị a niile, anyị ga-achọ ka anyị were ya gaa kpọmkwem n'ime akwụkwọ nsọ. Ka anyị na-anya n'ọtụtụ ebe dị iche iche n'akwụkwọ nsọ ma hụtakwa otu okwu onye nwanyị si wee dịlie mee ka onye ọbụla nke na-asụ ngọngọ maọbụ nke nwere mmụọ ịda bụrụ onye a ga-ewuli mmụọ ya elu n'ogologo ụzọ niile dị iche iche. Na nke mbụ, dịka anyị ga-ele anya n'akụkụ akwụkwọ nsọ, ọ bụ na anyị na-anya n'akwụkwọ Hebrews isi nke 11 na amaokwu nke mbụ n'ebe a, o mee ka anyị mara na okwukwe bụ ndabere nke ihe a na-ele anya, bụ mmapụta nke ihe a na-ahụghị anya. Ya mere onye ọbụla onye nke ga-ebi with the spirit of discouragement ga-abụ onye nwere okwukwe. Mgbe anyị na-ekwu okwu inwe okwukwe, ị ga-abụ onye nwere okwukwe na onye a nke ị nwere okwukwe na onye a ị na-anya n'ebe our anchor text, o si na onye a bụ Jizọs nke kwere nkwa kwesịrị gịnị? Kwesịrị gịnị? So ị na-anya na okwukwe bụ ihe mbụ ị ga-ekwerịrị, ị ga-ekwenye, ị ga-enwe obi isi ike na Jizọs onye anyị nọ n'ihu ya, onye anyị bụ nke ya, kwesịrị ntụkwasị obi na ọ ga-eme ya. Dịka ị na-ekwenye okwu ya,
okwu ya ịgaba na okwu onye nwanyị na akwụkwọ Aịzaya isi nke 3 amaokwu nke 10 n'ebe a ọ si na onye ezi omume na ọ ga-adịrị ya na mma. Say unto the righteous, he shall be well with him. Mgbe ọ bụla ị nwere okwukwe na-atụgharị uche n'okwu onye nwanyị na ihe ọ pụrụ ime na-adabere dịka na akwụkwọ Hibru ahụ si na okwukwe bụ ndabere nke ihe a na-ele anya bụrụ nwapụta nke ihe a na-ahụghị anya. Mgbe ị na-enwe mmụọ isi ngọngọ maọbụ ịda mba, ọ bụ na ikweghị okwu Chineke, ọ bụ na ị maara okwu Chineke nke si onye ezi omume na ọ ga-adịrị na mma. Ọ bụ na ị bụ onye ezi omume, if you are a righteous child of the Lord, ị ga-ahụ na o nweghị ihe ọ bụla na ndụ a ga-eme ma ọ ga-eguzogide ịdị mma gị ma ọ bụ ka ọ ghara ịdịrị gị na mma. Ya mere gị nwa Chineke onye na-ebe a, onye na-enwe mmụọ ịda mba n'ogo na n'ụzọ niile dị iche iche, ọ bụ na ị ga-ekwere n'okwu Chineke na ihe onye nwa Jizọs pụrụ ime dịka okwu onye nwa kwuru na Aịzaya 3:10, ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ, ọ ga-adịrị gị na mma n'ehihie, ọ ga-adịrị gị na mma n'abalị, ọ ga-adịrị gị na mma oge niile na mgbe niile na Jizọs. Ị gakwa na nsem ọgwụ Aịzaya chapter 1 verse 19, ọ sị ọ bụrụ na unu anụ wee kwere ghara ịda mba, ghara inwe mmụọ isi ngọ, ọ bụ ezi ihe nke ala unu ga-eme. Onye nwe anyị na mgbe niile ọ na-echere anyị echiche ọma, ọ na-eme ka ọ dịrị anyị na mma. Ya mere ọ bụ na ị na-ebe na ị chọrọ iri ezi ihe na ị chọrọ ka ị gbanarị mmụọ isi ngọ, kwere n'okwu onye nwe anyị, kwere na okwu Jizọs, nabata onye nwe anyị Jizọs n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ga-ahụ na mgbe ị na-ekwere okwu ya na anabata ya ma na-adabere n'ihe niile o nyere n'iwu na nke okwu, ị ga-ahụ na o nweghị ezi ihe ọbụla nke ga-akọ gị n'ezinụlọ gị oge niile na mgbe niile na Jizọs. Nke abụọ, ịmara ihe okwu Chineke na-ekwu banyere ọnọdụ ahụ nke ị nọ. Mgbe anyị na-ekwu okwu iguzogide dealing with discouragement, mgbe anyị na-ekwu okwu iguzogide mmụọ nke ịsụ ngọngọ maọbụ ịda mba, ọ bụrụ na ị bụ onye maara okwu Chineke, ị ga-ahụ na ị ga-abụ onye ihe ndị a na-agaghị eme ka mmụọ gị dị a. Ka anyị na-anya n'akwụkwọ nsọ n'akwụkwọ Job isi nke 2, onye nwere akwapụtara amaokwu nke 8 ruo na nke 10. Job chapter 2 verse 10. Mgbe ị maara okwu Chineke in the midst of discouragement, n'oge maọbụ n'ogo ịsụ ngọngọ, ọ bụla ị maara okwu Chineke, o nwere ihe ị na-ara n'ime. Ka anyị na-anya na Job chapter 2 verse 8 to 10, onye buru n'ụzọ ya ka ọ gụpụtara anyị Job 2 8 to 10, onye na-ebe ahụ. Hallelujah. Dealing with discouragement. Nke a bụ nwunye Job. Mgbe ọ dịrị Job ka ọ nwekwara ụzọ, mgbe ọ dị ka ọ nwekwara ihe na-aga, mgbe ọ na-enwekwara ihe o nwere ike ime, nwunye ọ na-alụ, ị ka na-agaba Baịbụl, ị ka na-agaba chọọchị, ị ka na-ekwukwa Baịbụl, ị ka na-eguzosi ike, ị ka na-anọgide spika na okwukwe ka ọcha Chineke a na-ege nwụọ. Job chia ya ọtụsị nwunye m, ị na-ekwucha ndị ọka okwu n'ime ụmụ nwaanyị ndị a ndị na-enweghị uche, dealing with the discouragement. Anyị ga-anata ihe ọjọọ, anyị ga-anata ihe ọma n'aka Chineke, ghara ịnata ihe ọjọọ. Gị nwa Chineke onye na-ebe a, mgbe ị nọ na the peak of calamity, mgbe ị nọ na crossroad,
lie ụzọ emeghị ka Job ghara ime okwu Chineke n'ihi na Job mara okwu Chineke o guzosiri ike o jidesiri okwukwe ya ike ọ sị anyị ga-anata ezi ihe n'aka Chineke ghara ịnata ihe ọjọọ. Jehova onye anyị bụ nke ya n'agbanyeghị otu ihe si dị n'agbanyeghị ihe ị na-agabiga n'agbanyeghị otu o si dị na Naịjirịa ugbu a anyị ga-anata ihe ọma n'aka Chineke ghara ịnata ihe ọjọọ. Ọ ga-eme ka ịsọ ndụ ọ ga-eme ka isi n'okwukwe gị n'ebe onye nwe anyị Jizọs nọ daghachi. Job esighị n'ebe onye nwe anyị nọ daghachi. Ọ nọgidesiri ike n'ikwesịrị Jizọs ntụkwasị obi dịka ị ga-anọgidesi ike n'ikwesịrị onye nwe anyị ntụkwasị obi. Ekwemọkwa nna n'isi gị na ihe ọ bụla na-ebute mmụọ ịda dịka ị maara okwu Chineke na onye nwe anyị ga-eme ka ebumnobi ọma ahụ nwere n'ebe gị na ezinụlọ gị pụta ihe oge niile na mgbe niile n'aha Jizọs. Ịmara okwu Chineke na-eguzogide mmụọ iso maọbụ ịda. Ka anyị gwa anyị na 2 Kings chapter 4 verse 20 to 23. Onye hụrụ ya ka ọ gụpụtara anyị 2 Kings 4 20 to 23. N'ihi oge ọ akụkọ anyị mara nke ọma maka ezinụlọ ikwu na nwaanyị ahụ anyị ma ihe ọ gabiga tutu ọ mụta nwa. Mgbe o mechara mụta nwa emechara nwa anwụọ na akpata mami ya ebe mami ya ya nwatakịrị anwụọ nwunye ọrụ dealing with discouragement. Nwaanyị ele anya n'elu leta ya ebu nwa gaa gụsa na bed. Onye ozi nke Chineke elasị gapụrụ di ya si di ya ka m gaa hụ onye ozi di ya si ọdịna na mmụọ si ya na ọ dị mma. Dealing with discouragement. Ọ bụ na ị mara okwu Chineke ọ bụ na ị mara uche nsọ Chineke nye gị dịka osisi na onye ezi omume na ọ ga-adịga na ọ bụ na ịbụ onye ezi omume nke Kraịst ọ bụ na ịbụ onye mara okwu Chineke ọ bụ na ịbụ onye mara uche nsọ Chineke nye gị. Nwaanyị si na Maịk ma uche nsọ Chineke ya mere mgbe di ya jụrụ ya cheta na mgbe ọ si di ya na ọ dị mma na nwa ya nwụọ ozu nwa ya dị mana ọ si di ya na ọ dị mma. Gị nwa Chineke onye na-ebe o nweghị ụzọ ị ga-esi dị ile discouragement mmụọ isi ngwọrọ maọbụ ịda ma ọ bụrụ na ịmaghị okwu Chineke ma ọ bụrụ na ịmaghị nkwa Chineke n'isi gị n'isi ezinụlọ gị n'isi ọnọdụ ahụ nke ị na-agabiga. Anyị ga-ahụ na nwaanyị si na Maịk ya mgbe n'ihi na ọ maara okwu Chineke n'ihi na ọ sị na ọ dị mma ọ dị mma. Anyị ga-ahụ na okwu a nke ọ sị na ọ dị mma o mechara ịdị mma apụta ihe n'ebe ndụ nwa ya nke mere na nwa ya ahụ nwụrụ anwụ si na obi dealing with discouragement. Gị onye na-ebe a onwe ihe nwụ na ndụ gị onwe ihe na-adịghị agasị dị ka o kwesịrị onwe ihe na-ebute maọbụ na-eme gị mmụọ ịsụ ngọngọ maọbụ ịda dịka ị ga na-asị na ọ dị mma mgbe ha na-asị na ọ dịghị mma gị na-asị na ọ dị mma ka ị dị mma bụrụ oke gị na ezinụlọ gị n'ụtụtụ n'ehihie n'abalị n'ime abalị oge niile na mgbe niile n'aha Jizọs. Nke ọzọ ime onwe gị ka ị dị ike n'ime okwu nke Chineke. The third aspect of dealing with discouragement. Ime onwe gị ka ị dị ike n'ime okwu Chineke ọ n'ime Chineke. Ka anyị na-anya na akwụkwọ nsọ na akwụkwọ Job isi nke 14 amaokwu nke 7 ruo na nke 9. Onye nwe ya ka ọ gụpụtara Job chapter 14 verse 7 to 9. Job 14, 7 to 9. Praise the Lord. Asipare nonya na ndira na moida nda there's a head on the let's not na get the I have gotten it there is a hope for a tree that is contact that at the scent of rain
it is going to bubble and produce a mightier tree. All of that, dealing with your discouragement, all of that, ihe ahụ ka ọ dị ka ọ gaghị ekwe omume. Ọ bụ na ị maara okwu Chineke, ọ bụ na ị maara mgbe Chineke ga-apụta ọnọdụ ahụ, ọ bụ na ị maara mgbe Chineke ga-apụta n'ọnọdụ ahụ, mgbe ọ ga-ezite mmiri na ọnọdụ ahụ ga-agbanwe, na ọnọdụ ahụ ga-apụta. Ekwe m okwu n'isi gị onye ọ dị ka ọnọdụ ahụ anaghị agbanwe, gị onye ọ dị ka ọnọdụ ahụ anaghị apụta, dịka onye nwaanyị na-ezite mmiri, dịka onye nwaanyị zitere mmiri, dịka onye nwaanyị pụtara ihe, dịka onye nwaanyị wepụtara okwu aka ya, ka ihe ọ bụla ka ha bụ nke na-eme ka ị nụrụ na mmụọ isi ngwa maọbụ ịda mba, ka o bulite, ka o nwee ntute nke si na onye nwaanyị pụta n'aha Jizọs. Ka anyị mekwa anya na dealing with discouragement mgbe ị maara okwu Chineke n'uche nsọ Chineke nye gị. Ka anyị narị na 1 Samuel chapter 30 verse 4 to 8. 1 Samuel 30 4 to 8. 1 Samuel 30 4 to 8. 1 Samuel 30 4 to 8. No. Wee welie olu ha kwa akwa wee mgbe ike na-adịghị ha na-arụ ọzọ ịkwa akwa. Adọtakwara ndị inyom abụọ nke David n'agha bụ Ainoam nwaanyị Jere na Abigail nwunye Nabal onye Kama. David wee nọ na mkpa nke ukwuu n'ihi ndị ya na ya sịrị ka ha were nkume tụgbuo ya n'ihi mkpụrụ obi ndị ya niile dị ilu, nwoke ọbụla n'ihi ụmụ ya ndị Igbo na n'ihi ụmụ ya ndị Igbo. Ma David mere onwe ya ka ọ dị ike n'ime Jehova bụ Chineke. David wee si Abiata bụ onye nchụaja bụ nwa Ahimelek, biko chitara m efọ nsọ. Abiata wee chita efọ ahụ nso n'ebe David nọ. David wee jụọ Jehova sị, ọ bụrụ na a chụọ m usu a ndị na-apụnara mmadụ ihe n'azụ, m ga-eru ha ọ sị chụọ, n'ihi na ị ghaghị iru ha, ị ghaghị ịnapụta ihe niile. Aleluya. Ama mgbanwe na mgbe ọnọdụ ahụ ị masịrị onwe something nkasi obi mmadụ ga-enye gị na-epenetrate. David na ndị na ya nke mere na ọ fọrọ ntị ka ndị ha na-anọtụ uwe na kwuru. That's what we supposed to do, child of God. Onwe ozi ị ga-esi dị ihe with discouragement ma ọ bụ na n'ime onwe gị ka ị dị ike n'ime onye nwaanyị. Anyị na-anya ga-ahụ n'ebe ahụ na amaokwu nke isi ahụ n'ala ala ya. David mere onwe ya ka ọ dị ike n'ime Jehova. Gị nwa Chineke onye n'ebe onwe ihe ga-anapụta gị na mmụọ nke ịda ma ọ bụ iso ngọ na-abụghị ime onwe gị ka ị dị ike n'ime onye nwa. Asị na kemgbe oge John the Baptist na alaeze Chineke na-agaghị anyị ike, mana ọ bụ ndị dị ike na-apụ eze kwesịrị gịnị charịpọ mee onwe gị ka ị dị ike n'ime ndị ike nke onye nwa n'ọnọdụ n'ihe ịgba anya mmiri ya n'otu ọbụla o si dị. Cheta na mgbe ọbụla onye nwaanyị zitere mmiri na osisi ahụ ga-akụra. Cheta na mgbe ọbụla ị jụrụ ese n'aka onye nwaanyị, mgbe ọbụla ị nwere onwe gị ka ị dị ike, mgbe ọbụla ị kwụsịrị ịkwa akwa, cheta na ịkwa akwa agaghị eme ka isi n'ọnọdụ ịda mba ma ọ bụ iso ngọngọ pụta, kama ọ ga-eme ka isi n'ịda mba na-adawanye mba, si n'ịkwa akwa na-akwabanye akwa. Mana ọ bụghị mmasị onye nwaanyị ka ị na-akwa akwa ma ọ bụ na-ada mba, n'ihi na ọ bụghị icheta okwu onye nwaanyị dịka o megara na Jeremiah 29 verse 11. For I know the thought I have for you, says the Lord, the thought of good and not of evil, that we will have an expected end. Child of God, dealing with discouragement demands our total commitment, our total being focused, our total that is trying to isolate from anything that will distract us from focusing or pursuing or believing in what the Lord can be able to do.
ọ bụrụ na ị ga-adabere naanị n'ebe onye nwanyị tụkwasị ya obi dịka David, ọ ga-enyechi gị ihe niile, ị ga-enwechi ihe niile. Kedu ọnọdụ ahụ nke ọ dị gị ka onwe gị ihe ga-eme? Kedu ọnọdụ ahụ ọ bụ na ị na-achị na data our text na Hebrew chapter 10 verse 23, onye ahụ nke kwere nkwa kwesịrị ntụkwasị obi. Ọ kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa. Obi anyị na-ebu na anyị, ọ gwara n'akwụkwọ nsọ na Mathew chapter 19 verse 26. Ọsị n'ebe onye nwanyị nọ abụghị ime ihe niile. Everything is possible with the Lord. Ọ gaba na Mark chapter 10 verse 27 ọsị n'ebe mmadụ nọ ọ bụ ihe a na-abụghị ime kama ọ bụghị n'ebe onye nwanyị Jizọs. N'ihi na n'ebe onye nwanyị Jizọs nọ abụghị ime ihe niile. Child of God, that state of discouragement can be handled. Ọnọdụ ịsụ ngọngọ maọbụ ịta ikikere eze maọbụ ọnọdụ ta ga-esi n'ihu, onye nwanyị ga-handụrụ ya butere ya onye nwanyị. David butere onye nwanyị ọnọdụ nke ya. Onye nwanyị mere ka o nweghachi ihe niile. Ekwekwa mmanụ isi asọ na ụmụ ihe nke onye iro na ndị iro pụnara oke. Dịka ị ga-amara okwu Chineke, dịka ị ga-atụkwasị obi n'onye ahụ nke kwere nkwa, dịka ị ga-ekwenye na apụ ime ihe niile n'ebe onye nwanyị. Chetakwa na ihe onye nwanyị Jizọs na-agaghị eme ihe ahụ apụtara. Ngwa mgbe ihe ahụ pụtara, a ga-eme ya nye ya. Mere gị nwa Chineke, n'ọnọdụ ọbụla ị nọ, n'oge ọbụla o si dị, kwesịrị onye nwanyị Jizọs tụkwasị obi. Kwere na ọ pụrụ ịha ndụ your state of discouragement n'oge ọbụla ọ nọ, either ma ọ nọ na chronic or acute case. Ọ bụ ụdị ọbụla o si, ka anyị cheta okwu onye nwanyị. Ị gaa n'okwu onye nwanyị na Psalm chapter 30 verse 5, n'ebe ahụ sị, weeping may endure for a night, but joy cometh in the morning. I can see you walking in my favor. I can see you fighting for my battle. I can see you bringing me my miracle. He will do what he says he will do. I can see you walking in my favor. I can see you fighting my battle. I can see bringing my miracle. He will do what he says he will do. I can see walking in my favor. I can see fighting for my battle. I can see bringing in my miracle. He will do what he says he will do. The Lord is about to do it again. God can do it again.
verse 7. Ọ sị na-atụkwasị ya nchegbu niile unu na-echegbu onwe unu n'ihi ihe niile banyere unu na-emeje unu. Kedu otu o sitere gị? Kedu ihe na-ebute mmụọ ịda mba n'ebe ị nọ, n'ebe ezinụlọ gị? Ọ bụ otu ọnọdụ si dị? Ọ bụ enweghị ihe ọ bụla kwesịrị Jizọs ntụkwasị obi? Naanị ihe ọ chọrọ ka i kwere ma nabata ya. Mana ajụjụ anyị na-ara ya ịjụ dịka anyị na-amalite ịchịkọta ọbụ, ị marawo Jizọs, ị marawo okwu Jizọs, ị mewo onwe gị ka ị dị ike n'ime ịdị ike nke onye okwu onye nwanyị. Ọ naanị ịmara Jizọs, naanị ịnabata n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị ga-anapụta gị, ga-eme ka isi na mmụọ eso mbọ wee pụọ. Ugbu a bụ oge cheta na onye nwanyị Jizọs onye ọ bụ Alfa and Omega. O nweghị ọnọdụ nke ọ na-anaghị ọnụ, o nweghị ihe ọ bụla nke ebutere ya nke na-agaghị emeretu. Ọ gwara na akwụkwọ nsọ na Mathew chapter 15 verse 13 n'ebe ahụ ọ sị na mkpụrụ ọbụla, atụmatụ ọbụla, echiche ọbụla maọbụ ihe ọbụla nke nna nke ime n'igwe na-agụ na-erube ihe ọbụla ka ha bụ ihe na-ebute mmụọ iso ngọngọ n'isi gị, n'ezinụlọ gị, n'ọba ahịa gị, n'ebe ụtọ n'ọnwụ gị dị, n'ebe ọpụpụ gị na-abata gị, n'ebe chọọchị anyị St. Paul sị dị. Anyị na-agbakwasị ụkwụ n'okwu onye nwanyị na Mathew 15:13 na-asị ka ha bụrụ ihe eropụ n'ụtụtụ, n'ehihie, n'abalị, n'ime abalị, oge niile na mgbe niile, n'aha Jizọs. Onye nwanyị pụrụ ime naanị kwere ịchọ udo, ezi udo, udo ihe wee ka Jizọs na-aza n'obi. Ka mgbe ọ bụrụ nwanyị dịka nna akwa akwa ịchọ udo, ezi udo, udo ihe wee ka Jizọs na-aza n'obi. Njọ ịkwa sonye nwanyị na ị na-anabata n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ naanị ịnabata ya ga-eme ka ị pụọ na mmụọ iso ngọ. Ọ naanị ịnabata ya ga-eme ka ị pụọ n'ịnọgide na mmụọ iso ngọ maọbụ ịnọgide na mmehie, bụ ịnọgide n'ime ihe ndị ahụ nke na-anaghị amasị okwu onye nwanyị. Ọ bụrụ na ị ga-ekwesị ya ntụkwasị obi bụyo si anyị ere ekpeghị ekpeghị aka. David mere onwe ka ọ dị ike n'ime ike nke onye nwanyị. Onye nwanyị nyeghachi ya ihe niile nke o tufuru. Nwaanyị si na mmadụ ọ sị na ọ dị mma, onye nwanyị mere ka ọ dị mma n'ihu. Cheta na ịkpa akpa ga-abịa n'ọnọdụ a, mana mgbe chi bụ iti mgbe ọgwụ na ọnwụ ga ya nyere gị aka ka ị nwee ike imegide mmụọ nke ịsụ ngọ. Ya nyere gị aka dịka ị na-anabata ya, si na ịnabata ya n'ime ndụ gị dịka onye nwe gị onye nzọpụta. Ọ naanị ya ga-eme gị machi mgbe ị nabatara ya n'ime ndụ gị dịka onye nwe gị onye nzọpụta gị. Ihe ndị ọzọ niile ga-ebi so onye nwe ya nyere ya ime na efe onye nwe ya Chineke anyị. Ibutere mmụọ nke ịsụ ngọ, dealing with discouragement. Discouragement is not from you, O Lord. O site gị n'ebe ị nọ, or from the pit of hell. Nyere ya ezi nwanyị na Chineke dịka anyị ga-ekwesịrị gị ntụkwasị obi, dịka anyị ga-anabata gị n'ime ndụ ha dịka onye nwanyị na onye nzọpụta gị. Nzọpụta anyị sọ mmehie oyi n'ụlọ na ụzọ niile dị iche iche, na ihe ndị ahụ niile bụ nke onye iro bụ n'aka anyị. Ndị ga-eme ka anyị nwaghachi ọzọ, kwe ka ọ dịrị anyị otu a oge niile na mgbe niile. N'aha Chineke bụ nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ịchọ udo, ezi udo, udo nke Jizọs na-enye, ka Jizọs bata n'obi gị.
okwu anyị, okwe nke ndị ozi. Oh,
ya na ụtụtụ a. Kelee Chineke a onye nọnyere gị akwụkwọ gị na mbata gị. Kelee Chineke a onye na-etu gị ije. Kelee Chineke a onye na-echekwa gị n'ezinụlọ gị. Kelewe Chineke a n'ihi na ọ pụrụ imere anyị ihe niile nke anyị na-arịọ ya. Kelewe Chineke a onye na-aza gị ekele. Kelee Chineke a onye na-agwọ gị ịbịabịa gị. Kelee Chineke a n'ihi na ọ kwesịrị ntụkwasị obi. Bulie ya elu, tụọ ya aha dị iche iche.
n'ebe ị nọ, n'ebe ezinụlọ gị, nakwa na nzukọ ya bụ St. Paul's Church. Ka ọ gbanwee ọnọdụ niile nke na-eme ka obi na-ala anyị mmiri, ka ọ gbanwee ọnọdụ niile nke na-eme ka obi anyị na-ada mba. Isi ike
Jehovah, arise. Father, arise on our behalf as we lift your banner over this nation. Father, let there be a transformation. Father, let there be a transformation. Father, let there be a turnaround. Father, let there be a turnaround. Father, Lord God Almighty, in our economy, oh God, even on those, oh God Almighty, who are our leaders. Father, from the president, oh God Almighty, Father, let there be a turnaround. Jehovah, you can change, oh God Almighty, things, oh God, for the good of your people. Father, that's why we call upon you in this nation. And we say, go ahead. Father, as you raise your hand, oh God, to do mighty things, oh Lord, go ahead and do it in this nation, so that your people will rejoice once more. So that your people will rejoice once more. In the name of Jesus. Declare there shall be no loss. There shall be no loss. Loss to get to. There shall be no loss. Declare there shall be no loss. Loss of life. Loss of any form of loss. Declare there shall be no loss. Now, the first church, I never hear when loss of life. Declare it. But who do you want to there shall be no loss. There shall be no loss. Jehovah, onye nwe anyị, ọnọdụ anyị nọ n'ime St. Paul's Church, ya metụkwa gị n'obi. Ya gbanwere anyị ọnọdụ anyị.
It is only Him that can do a miracle. Almost all of them are forever one of the guy and also one in the next time. Sacrifice offering can come to the altar. Let us
music comes forth, let us pray over you. Ba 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 ba. Jesus Christ, Thank you.
ga-abịa na ọlta abụ n'etiti. Engr Mathew Nwachukwu n'ihi amara njem inyere ndị niile bịara bịa sonyere ha ma nọnyere ha na Fraịde mgbe ha rara arụ nke nna nke ezinụlọ dịghachi n'ala. Anyị na-ekelekwa gị n'ihi iru eluigwe ọma nke gị onwe gị bụ Chineke nyere imeela otuto na nsọpụrụ bụrụ nke gị n'aha Jizọs. Anyị na-aranye ha n'aka gị bụ ndị ka fọdụrụ na-alawabeghị. Ụfọdụ ga-amalite laghachi echi, ụfọdụ ga-amalite laghachi na Tuesday. Anyị na-arịọ gị biko dịka i nyere
gọziekwa ha mara njem na nlaghachi n'aha Jizọs. Onye nwanyị biko gaa n'ihu ịnọnyere ha dịka okwu ị gwara anyị n'ụbọchị taa si dị. Ya ha bụrụ ndị ga-enwe ike imeri ihe ọbụla ga-eme ka ha daa mba maọbụ sụọ ngọngọ n'ije nke okwukwe a nakwa ọsọ nke eluigwe a. Ihe ọbụla nke na-eweta ịsụ ngọngọ na ndụ ha n'ụdị ọbụla maọbụ n'ụzọ ọbụla, Chineke ọ bụrụ ihe emere ka ọ ghara ịdị ire n'aha Jizọs. Ha ga-adị ike, ha ga-enwe ume, ha ga-adịkwa uju n'ijere gị ozi n'idere gị ndụ dịka ọchịchọ nsọ gị si dị. Chineke ha ga-anọghị n'ebe dị anya, kama ha ga na-eso gị na-ejekọ ije, na-anụ olu gị, na-erubekwara gị isi. Ọ ga-abụ na mgbe ikpeazụ, Chineke, ị ga-eji obi ụtọ kpọbata ha n'alaeze nke gị, ebe ọṅụ ga-adị ebighị ebi site na Jizọs Kraịst onye nwe anyị. Gaa n'ihu onye nwe anyị ịkụpụ ha na ịkasi ha obi, na ịnọnyere ha, na igbo mkpa niile nke dịrị ha. Maka onwe ya nwanyị bụ Ọgọsta, gaa n'ihu Jehova ịbụrụ ya di, yakwa n'ihu ịbụ nna nye ụmụ ya. Jesus Christ onye nwe anyị. N'aka ebere na n'aka nchedo nke Chineke anyị na-aranye unu, onye nwe anyị gọzie unu ebe unu, ka onye nwe anyị buli ihe nkiri ya ka ọ mụọ n'ebe unu nọ, ma nye unu udo nke mmụọ nsọ ya ugbu a na mgbe niile. Biko bilie. God bless you. Everybody, microphone, please. Kelele Jehovah n'ihi na ọ dị mma. If I may take this opportunity na-ekele the boss na mbọ ha niile gbara. In the first place, the first day we get the Bapata. Oh, my father, the first point of call that I'm in faithful father, JC Elizabeth. We have celebrated 100 years there last March. Come and get the Sichineke Yana, in your children, your child. Before they die, the other back. Actually, yes, Mr. Chineke Nani, you hear your child. Time about it. 10th and 11th. We are Pagana. We made it here now, but I will let you so. Or be in a Chineke. This man of honor now, oh my, Tanamo, oh my mother. I'm not going to say, or you hear you come and have a message, unless the Chineke. Only in a castle. You go for one Achia, a Probana Achia, we visited to Bula form national chairman of PDP, then visited to Bula form. Obviously, no brother, visited to Bula form. We had a appointment, just Bamba, Felix, Bamba. No, it's not my sister. I'm not going to that. No. We hear around here for a appointment, further appointment, that's this man. A Probana Achia, what they been to the watcher. And don't go be actually. So, I need to do continuously Bambo. Bigger. Thank you, sir. And I can do, sir. Lady da, because almost I see the I am with the check on a patani. Oh, for a second. You can't make a learning either. Thank you. That's next to you. Thank you. Praise the Lord. Hallelujah. Might not go on 183. Thank God for understands and careful. The other on a prayer cycle, because we have to not all I'm 183.
Amen. Ekpere a gara n'obi m mgbe a na-do the intercessory prayer, so we will just pray. We don't pray any other thing. When they do anyị n'ekpere, ya sị ka anyị kpee ekpere ka Chineke gbanwee ọnọdụ akụ na ụba Naịjirịa. And if they don't do n'ekpere ahụ, ihe dọrọpụrụ n'obi m na ọnọdụ akụ na ụba Naịjirịa wụ the problem. Chineke gọziri Nigeria, gọzibiga Nigeria okay. That Nigeria should be one of the richest countries in the world and the strongest economy in the world. But the problem of Nigeria is bad leadership and corruption. Now, if I get it well, after all, Chineke mere ka Nebuchadnezzar one man for 7 years. So ekpere niile anyị ga-eji ikpe ugbu a bụ ndị niile nọ na leadership na Nigeria who are corrupt. Be careful because you have to pray the prayer. Leadership I want to know na Abuja. Leadership includes ndị kitchen again. Ndị niile nọ na leadership na Nigeria mana shade ebe ahụ nọ na-ere ahịa ya sị the leader. Ndị niile nọ na leadership na Nigeria dị corrupt, na-achọghị ichegharị. Ndị niile nọ na ka na-ekpere. Ndị niile nọ na leadership Nigeria dị corrupt, Chineke mee ka ha chegharị. That's the first prayer. Then the second one ị ga-ekpe. Ndị niile nọ na leadership na Nigeria jụ ichegharị. Chineke mee ihe mere Nebuchadnezzar. Please, let's pray that. Because I have one together. We will begin in the prayer. Ndị niile nọ n'ọchịchị na Nigeria, n'ọnọdụ ọbụla nke ha nọ that ọchịchị, maọbụ n'ezinụlọ, maọbụ n'ime obodo, maọbụ na chọọchị, maọbụ n'ụlọ ahịa, maọbụ n'ụlọ ọrụ, ebe ọbụla n'ụlọ akwụkwọ, everyone that is in leadership position in Nigeria that is corrupt, God bring conviction of the corruption in that person. By your grace, release the spirit of repentance unto that God, that God may repent. Pray that every corrupt leader in this nation may repent. From the presidency to the least person. Then we will pray the second one. And let me just tell you let me just give you one information. It is so passionate in praying this prayer, this second part of it. I tell you the first one, then the second one, Chineke ọwụrụ na ha ji chegharị mee ha ihe mere Nebuchadnezzar na get. Anọ n'ime mgbe Buhari na-achị, asị na a na-eshi ala bekee na-ewebata petrol anyị na-eji na-agba ụgbọala a na-erecha ya 400 and 500 yala aka. Tinubu abata ovulagha na nke ovulagha ya a ka nọ na nke ahụ ovulagha ya evuli ya ọzọ ovulagha ya from 595 evulagha ya to 800 and something. Thank God they arụcha refinery ya ejikwa ego Nigeria rụọ ebidoro imepụta petrol na Nigeria, ebute ya na Nigeria, a refine ya na Nigeria. Ndị NPC asịsị na a ga na-eresha ya 1,030 naira. Corruption and wickedness.
please, we don't begin with that. Because it's only Nani Chineke, the wicked Sopotai and Allah. Alright, let me tell you another one why you must pray this prayer too. Akrobani le ejijide Nigeria. Ihe niile Basra Nigeria, she from the south. Southeast, southwest. Oh man, Nigeria, there is literally nothing more than Nigeria. All of the local government in the church. Now, not the Kahani, they were, I think about 400 and something, 419 local governments working. That was a greater share of English in our South, Bukita, Fulara, Handi. They will go to Obodo, but what do you know? They will do as small local governments. Vote to Allah, I got one for that. So it is only God that can save us. And that's why you must be passionate about this prayer. And this prayer doesn't have to end here. Every day, every time, be passionate about it. Cry out unto God. See, when the children of Israel were in Egypt, in captivity, they stayed there 400 years. It looks like nothing will happen. They were crying to God. They stayed 430 years. On the 430th year, God gave them deliverance. It may seem like our prayers are not being answered, but do not be discouraged. Nigeria. No problem nke ha nọ n'ọchịchị ahụ. Ndị arụ ala. Jụrụ ichegharị na ihe ọjọọ ha na-arụ ala ha. Chineke mee ihe i mere Nebukadneza. N'aha Jesus Christ. Pray that passionately. But everyone in leadership position, whether in the government or in the church, whether in the community or in the society, whether in the schools or in the marketplace, we are every level of leadership, oh God. Every corrupt leader in this nation that refuses to repent, Lord, let your judgment come upon that leader. Every leader that has refused
nke ọganihu, izuụka nke ngozi, izuụka nke ọdịmma. Ka ọ bụrụ naanị ọdịmma, ọganihu, ndị elu bụ ihe ị ga-eketa n'ime izuụka. Chineke amara nke kwesịrị ntụkwasị obi n'ime izuụka a, ibi ndụ naanị dịka ọchịchọ ya si dị, ime naanị ihe ya bụ Chineke chọrọ. Rịọ Chineke ka o meghee ntị gị ịnụ ihe ọ na-agwa gị, ekweghị akara mara ime ihe nke ọ na-agwa gị. Anyị ekpee n'aha Jizọs Kraịst, imela ọka aka n'ihi na ịzọla anyị ekpere a. Anyị na-aṅụrị ọṅụ n'ihe ọzịza nke i nyere anyị. Chineke, anyị ga-aga n'ihu ime eto gị, ike agaghị agwụ anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ebute Roslyn Obani, Onyinyechi Azubike, Mustard Ofechi, Love Selina Emezue bụ Lerida, Chinedu Edward, Lucy Ucheoma Ohiala, Stella Oheri, Ezekiel Nwachukwu, Iheọma Ndụka, Sọpụrụchi Okpechi, Tobechi Okpechi, Esther Ihewu mere, Edith Ndụdị onye oziri, Ezinna Ndụkire Ụda, Chizoba Mbanefo, Peace Ọnwụneme, Ugochi Irukwu, Chigoziri Chidebere, Lucy Emezue, Ezinna Patrick Ubada, nakwa Christopher Nwachukwu n'iru gị. Jehova n'ihi na ọ dị mma. Anyị na-ekele mmadụ niile sonyere anyị na ofufe nra n'ime ụbọchị taa. Chineke gọzie unu niile n'aha Jizọs. Anyị na-ekele karịsịa ndị sonyere ndị ezinụlọ Engr Mathew bịa n'ofufe nra. Ka Chineke gọzie unu n'aha Jizọs. Abụ 238.
sir. There, my brother. What's on your hagi? Okay, humble Emenzo Felix. Okay, what are you teaching me to Engineer Mathew? Now we have made since Friday. I hope na magare up and down. You make sure that na I commit to the Mother Earth. But now you see to be late here. Okay, let's Engineer Mathew Nwachukwu, my mom put there. Mom put direct. And since I hope on the lamb man, Agapa. Mom go for the Anna. So since I need to know where I come here on the night from what I buy usually head them man. Buonoka and natural only be simple life. Maybe simple life always. But now in some of his attributes and some of things you know about him when he was alive. Okay. Monondo. On the here na do straightforward. How much did he kill? Our disciplinarian. You may your jaw, Yabarang, Burpan keep your hand at Pekamadi. Understand? I won't know Punoka. And it be very like Puna church today. Body tired. No, for one day we collect visit to Bula for Chairman PDP. I'm my man, Nigeria. I go look at Shaka, living but I couldn't appoint my no, naturally here Nigeria, naturally. Such money and Nigeria corruption carry like no naturally we break you maintain it's always a matter. Yes, sir. And consequently oh remember you like my mother so for Ubua Ogawala my mother they busy bapa right from our preneha do klika anopaga that mechi anopaga Dazuma, Kalolo Panopage. That I chinyere, Kalolo Machata Nopage. That chidema, Anopage. So, hopefully, had not been here with her. Only good time, you would take my mother. Not for for now, so my mother. So, I got you Chineka Jojo. What you should have. I got you Chineka Jojo. Obviously, when I catch again cow, I catch again cow. Now, but in the paper, Omo Nwachukwu, great grandchildren, Nanga Kanka, Nanga no, Rihum, Nanga Mutupu the one. So I got you Chineka for that. There was a person make my hand with a game bomb and bomb here. In case when Engineer Mathew or Sagor and no one. But now I'm no one don't happen. Then they rude you. Then I say, why not pay and why also? Deka ikutu kama mage okana use school ju nkin kwa no kwa ba mume na condolence message inwenye ndede otu a my mother chupuga kasi obi oba imande bodde ndo like do kwa de bodde ndi yankoma like hele mechido mbagara ni lo mbagara da here utumshi plan ogara nkoma e bona ge nyono ulo ole the foundation limited. But he only got on Gaho, Edidier, Gas Matana, yes, now who come an overumbo. What he had your town. You could make a you can evoke a born no law. He had that by a banner by she opposite, very big yard, only very comfortable. Who can get a sheen him as a brugawa and a work and can know everything got an anya. It's a chair, a wood open for there, a salvo demade. Ultimate plan. Because there who ever had the number, Mario has she put in her shade, and neighbor had a fire. She chair with blue, but I don't delay him accept. And the Baha Paraba, I know she here and come. I mean, for 2 days. Minutes on the 10th, minutes on the 11th, the day the year. I'm a church here, Jamie Bidoswa. So be question at the man with Sibo Mother. Here can come, only blood satisfying here, only blood at the right time, no delay, nothing. What you should plan, I got on the town. Or be he kill a chicken killer. And cause of Papa make a 191 Uko. And I did, they know yes. Chukun again by you, may carry and cover the abba. You make a tiny to on a cover.
ọ na-eme ka ihere hapụ ime anyị, ọ na-provide anyị, ọ na-ebuli anyị elu n'ụzọ niile maka ọma maka ọjọọ. So ana m asị that young lady na die ha ga-eritu ihe ha na-eme, ọ bụ mmadụ ga-akwụ ha ụgwọ, Chukwu ga-akwụ ha ụgwọ ya. Ha ga-adị ndụ iri urie, ha ga-adịcha ndụ otu na-asị Chineke be were ha, Chineke ajụ were ha, ha ga-akacha nka. Oh, that my ebu sister ya na die agaghị enweta ngọzi karịrị nke ha na-enweta ndụ na ahụ isi ike. Akwa ebe ka anyị nọ hịa na onye provide ya moto, provide ihe niile a na-eme, ọ dịghị izi. Ụkpara emere ọ mụrụ that type of man, ụkpara mgbe Chukwu nkwu na-agọzi ya, ọ ga-ekwe kọntinu na-agọzi ya. Ọ na-akọva anyị wo, ọ na-akọva anyị, ọ na-ekwe ka ihere ma anyị. So ana m asị ka Chineke gọzie ya na famili ya. Aha Jizọs. Amen. Gị kwana okwu ikpeazụ inwe onye mkpụrụ pepe anyị? No, okwu ihe ama echile mmiri n'ihu chee n'azụ. Dụkwara igbo mụọ, ọ dụkwụsị ike isi no, asị na ọ bụ ihe eji ejide ya aka. I have the belief na ọ ga nọ na the paradise, God's paradise. Ọ nọghị corruption ọ bụghị ya. Ọ nọghị na life. No, o biri a very simple life. O biri life ndị ọcha. Akụnụba nkụwa anaghị abọda ya. Ihe na-ejuru ya afọ. Ọ dịghị onye ọ bụ ya ala. So ọ dịghị ihe ndị eme gịrị na abịa na alaeze. Ọ bụ ya ma mbudo ebe ndụ ka anyị gbalịa na-ebi dị ndụ obere. Understand? Ọ bụ na ọrụ ọrịa. Agadi Chineke ajụjụ. That man was a saint mgbe ọ nọ n'ụwa. May he so rest in peace. Amen. Ndewo sir. Thank you. Mommy, good afternoon. Many camera on your okay, ama m na anyị bịara maka outing service papa anyị nke eli na Friday. Ga-agwata anyị etu obi dị gị n'ihi otu mmemme olili ya siri gaa nke ọma dịka esi kwado ya. Ana m ekele Chineke ihe dị gara nke ọma. Okwuadi ọ bụ onye nsogbu. Right from time. Ife ọ bụ nke ya, gashi na ọ bụ nke ya shi were let there be peace. And don't go to Chineke si mee everything from Lagos. Service of song had excellent, perfect. Millions of making him no one even misunderstanding. I seem to go be the glory. The Panaulo. I got him this on Saturday, but it took quick on Friday. And that Friday, Chineke favor. Millions of it makes you better. No, about millions of people. So Friday night. So Saturday, from morning to night. When I see Chineke, onye mere nke ya dị wotu telefon dị na aha Jizọs. Ebe Okwuadi bụ na nọ na paradise, ọ na-aṅụrị ọṅụ because ọ bụ onye ọ na-ele mmadụ anya, ọ na-atụ egwu Chineke. Ihe ọbụla nwere na-adị contented with it. Mụ na-asịkwa ka Chineke mme ka nwunye ya nwere obi ịnagide ya because Chineke si onye ọbụla ndabere na ya agaghị ekwe ihere mme ya. Chineke anọnyere ya. Jesus ga-abụ dear because all you have the wife of the widows and must not be provided everything according to his riches in the name of Jesus. Obuna kwa nwa ya Okwuchukwu and must ka Chineke mee ya ka ọ gbaba n'ime Jesus because there is no other way except Jesus. It is about papa ya ama ka ọ kwụrụ tesi agbara ya ama na aha Jesus. And make it for everybody ndị bịa nọ ma ndị ntiri ego mee ihe niile. Obuna kwa ugo the ministry empire missionary the way has handled this thing Chineke goes their ministry will never lack any good thing. They are winning soul. Even yesterday the soul I'm winning all the much and Master Chineke goes there organizing lawyer Chineke niile them participate in this burial ya ga nke ọma ka Chineke goes there handle n'otu n'otu Ndewo. Thank you, man. Ieri ọba mo, ieri ọba mo, ieri ọba mo, ieri ọba mo, akwụchara n'ọmụ, akwụchara n'ọmụ.